Ekenekwa m unu. Asị m ka onye chi enye azalụ n'ụbọchị nke taata. Biko, na ọ bụrụzi ihe ọfụ na Lovet, Lovet nke na-aza Helen, nke na-aza Helen, si na ọ bụ Lovet leta. Mara m nke bụzi afịa, ma ọ bụ Helen ma ọ bụ Lovet. That lady bịara Zion Ministry, bịa claim, nwee testimony. Ọ sị na ọ na-eme ya by faith. Ọ bụrụzi ihe ọfụ na the lady bịa court. Amaghị, a lot of you afụgo the video bịa court, but something is fishy somewhere. First of all, anybody na-alụ all these people na-alụ Nigerian journalists na-abata court eme mmadụ interview, you guys should go how to learn how to be professional. Yes, I'm saying it because I'm into media. I'm into media. I know what it takes to be na court ebe eme mmadụ interview, but most of you needs to step up your game. Unu chọọ ime mmadụ interview, stop going as a biased media personnel. You chọọ ije jụọ ajụjụ, be open, go straight to the point. You know what the you can you are the one behind the scene in the public. You know what the public are expecting. You know where to direct your question to. Mana unu adịghị eme ya eme. Achọrọ m ka unu gee ntị ka anyị analyze ya, this video. Lovet, gee na ntị ka unu nụ. Hello? Is that your full name? Helen Lovett Anu. Okay, so there was Ọ sị nọ afịa bụ Helen Lovet Anu, so automatically ọ kwetego na the two names bụ afịa. Ọ kwetego na gịnị? Na the two names bụ gịnị? Bụ afịa. Na-egekwana ntị ka unu na-anụ, ka unu fụ how bad the journalism na-eme na this country, and especially these people na-abịa eme interview a. Ịchọ ime interview, kpọta a neutral person, kpọta a neutral person. And from what, anyway, ka anyị na-ege ntị. Speculations that Lovett is not your real name. So please tell them how Lovett is your real name, because people say your name is Esther or something. No. So how is Lovett your name? Lovett is my confirmation name. Yeah. My real name. Yeah. I'm from Noti. Okay. Lovett is my confirmation name. If it goes to exact confirmation, Helen bụzie ebe Helen. Anyị niile bụ Catholic. 90% of the whole Catholic niile nwere confirmation name, mana afụbeghị m onye na-use confirmation name ya eme anything. That confirmation name just ọ bụkwa no, most of them na-abụkarị afa n'ọlụ onwe ha. Most of them, most people na-aza their English name being their baptismal name. Mana ọ sị na Lovett bụ gịnị? Confirmation name ya. And this video bụ gịnị? Cut and join. This video was cut, split and join before being released to the public, because unu play kwa the full video after this interview ka unu n'anya fụ na this video bụ gịnị? Nwere cut and join before the girl a na-ekwu afia. This video was gịnị? Was cut and join. So let's forge ahead. Yeah, my name is Lovett Anu from Enugu State. Where in Enugu State? In Obioma local government. Where? Obioma. Obioma is in the local government. Udi local government. Yes. What happened before Ọ sị na o si from Obioma local government. Biko, ndị Enugu n'ebe a, mara m ebe na-aza Obioma local government n'Enugu Steeti, mana ka anyị cheke ka anyị ma na ya enweta ebe a na-akpọ Obioma local government n'Enugu Steeti. Biko, ndị ọbụla si Enugu Steeti, achọrọ m ka ị were your phone google a ka ị maa ma o nwere ebe a na-akpọ Obioma local government n'Enugu Steeti. N'enu phone anụ nwa nji ichie ka ị afụ na-ekwa the local government dị n'Enugu Steeti. Ọ sị na esi na enwe Ani, Ani Nri, Agwụ, Enugu East, Enugu North, Enugu South, Eziagụ, Igbo, Igbo, Igbo Etiti, Igbo, Igbo Eze North, Igbo Eze South, Isi Ụzọ, Nkanu East, Nkanu West, Nsụka, Oji River, Udenu, Udenu Udi and Ụzọ, Ụzọ Awani local government. Ihe anwa ka ọ sị na gịnị? These are the gịnị? The 17th local government areas that are in gịnị? In Enugu State. Ọ sị na gịnị? This thing, ọ sị na gịnị? Welu your phone. Achọrọ m unu na-enene kene sometime. You welu your phone, go and check na ya here ka m ji n'aka. You go and make gịnị? And check and make gịnị? Verify. Something is fishy somewhere that people are still hiding. Something is wrong somewhere. I keep telling this and this girl, again, something is wrong. Somebody have told her what to say, what to say and when to say it. And this video gịnị bụ? Cut and join. I keep saying this thing. This video was cut and join somewhere. Ana m eme video mfu video akọtụrụ akọtụ ama m. Especially when your talk did not match. And this video kita m mekwa kita bụ cut and join because I have to pause it mgbe m na-ekwu okwu ka m wee mee gịnị, ka m wee nweta the Enugu State local government eme gịnị enwe na Enugu State. Amarọ m ebe that one sizi esi. Ọ bụzikwa na onwe new local government create n'Enugu State anyị na-amarọ, biko meenụ ka anyị mee gịnị, ka anyị mata. Let's forge ahead. For the testimony and what happened during the testimony. Yeah, before the testimony, I went for inspection of the house, which we are processing to get. Then I made the acted there. Then they told me the process, the full details of the place. I told them I'm coming back. Then I use it as a testimony, claiming it that I will get it, full assured that I will get it. Ọ sị no use gịnị that video as a sign of testimony no mee gịnị by faith, mana partiality and anya ukwu na ibu mmadụ ihe ọ na-emerọ. You people are eager to mee gịnị, to ikwu okwu. From the beginning, the girl sị gịnị gịnị na ọ kwụrụ ụgwọ na anụnwa na 400,000 ka ọ kwụcha. Now tell me who is lying now. The first video eme, ọ sị na gịnị mere na-akwụ part payment na ọ fọrọ obele ka ha kwụchaa, n'ofu obele obele ka ha kwụchaa. Biko nụ, follow this interview gradually. Use your head. Don't allow people ka mee gịnị, ka ha influence ya gị ka ị kweta n'ihe ị na-akwetara na ya, or ka ị bụrụ a bad blogger or onye na-eme news analyst or video analyst nke ọbụla ị chọrọ ịbụ. Ịchọ ikwu okwu, kwuo ya n'isi. Who are those people sponsoring this girl? Who are those people telling this lady what to say? Because na okwu echejigo, okwu abago court na na afọ na gịnị mere na okwu eme na gịnị, okwu echejigo. Let's forge ahead. That's it. And the next action taken is the barrister people calling, saying that it's arranged. Nobody arranged anything with me. Nobody, I didn't discuss anything with anybody. So are you saying that you did this testimony as an act of faith? Faith. Ifugebe nsu esi na bad journalism na our most of our media personnel kwesịrị ịba. These people nọ na mainstream media, ha bụrụ gịnị, ha abụrụ ezigbo journalist. Mmadụ si gị nobody arranged anything with me, ejubere ya ajụjụ, o bidogo sọba gị nobody arranged anything with me. What will be your next question? Your next question will be na, are you also saying that na onwero gị na Evangelist Ebuka Obi or anybody nọ na Zion Ministry did not arrange anything with you? Ibulu ụzọ mee gịnị, igbu ya nkịtị. Gezie na ntị ka unu nụ ajụjụ ọzọ ọ jụrụ this girl, because mụnwa na-efeel na dịna this people amaghị ihe ha na-eme. Just gee ntị, na-efollow this interview very well ka ike cool down. Yotago nene ya. Yeah. You did I that. Did the testimony out of faith, claiming that I will surely get it. That's all. This video, mgbe yere na ya afụkwa na this video was gịnị, cut and join. Ọ sịkwa, "I did this testimony out of faith, claiming no ya enweta ya." Then why did you now lie from the beginning, from the onset? Isi na unu kwụrụ ụgwọ, iji ike that part ọ sị na ọ kwụrụ ụgwọ, because enwere part ọ sị na ọ kwụrụ ụgwọ. Ọ bụrụ na unu na-efollow this lady admitted that na gịnị mere na akwụrụ ụgwọ, na ọkwụrụ ụgwọ na that na gịnị mere ma ọ fọrọ obele ka akwụcha. Even the people pụtasị na this house is still on sale, na enwebere onye kwugolo ụgwọ this house. That was what they said from the beginning. Enecha m this interview, nsị ka m ọzụkwa ihe m mụrụ before ka a na-ekwu ọzọ. You people have to go back and research that video skonofu, mana most people enwero time for research. Afọ ha na that video on ka ha na-eme iwu a na-ebusasị na-efesasị ka anyị na-agakwa on. Happened. Okay, so see, we all watched this testimony. Yeah. You said that you I said it's an evidence that Ọ sị we all watch this video. You said ha cut wire. Ọ sịkwa na gịnị mere that no is an evidence, no ihe okwu na the testimony becomes an evidence. Ha cut wire. Kedu onye na-cut this video? Who is the person tampering with this video you send it to the public? Who is the person tampering with this video? Kedu onye na-tamper with the video? Ha cut kwu ya again. Na-egekwa ntị. I'm claiming it. That's all happened. Okay, because in the testimony you said that this It's an is my evidence. evidence. That's what I said then. In when this started trending, Yes. and you were reached out to confirm if it was truly Your house. Yeah. What happened when you were reached out to, and what did you say to When the I people? Reached out, I videoed the place. I told the When you were reached out, what did you do? This girl na-atụ asị. Okay, for this lady, this lady na-atụ mgbada asị. Ọ na-atụ asị. Mgbe ị bịa sị na inwe testimony, asị gị, "Okay, what is your proof of your testimony inwe? Where is your proof of testimony ị nwere?" Ọ sị ma gịnị na video send the moderators. That was the video of the house mgbe ọ batara n'ime ya, claim na ihe amụ gịnị bụ the testimony o nwetara. So be automatically ọ sị na gịnị mee, this is a verified house. Obi obi na nọọ ya nwa bụ the owner of it. This lady now, akwef ka m gwa unu, this case will be one of the most mysterious case after ọnwụ Mohbad. Enwere some mysteries na surrounding this country, Nigeria. There are some cases a na afọ the ending ihe nọ one day na gidigidi okwu anụ nwa kịta just no sweep away under the carpet, because na the people in charge of this girl now achọrọ ka most of the things pụta ezi, because na anya ụwa abago na ya ka most of the things pụta ezi. So they will like to remain everything buried, because na the net ha tụrụ ka ha mata anụ ji mata nkakwụ. This is exactly what happened. Ka anyị ka na-agakwa on. Person in charge there that we are coming back for it, that we will pay for it. That's it. That's what happened. What did you tell them before you went to the place to record again as a confirmation? Who were those that reached out to you? The person in charge of the place, the architect, the engineer that was there, that's the person that was reached out and we discussed. Who reached out to you? Or say na somebody gịnị man in charge of daycare, that is whom we reached out. Who reached out to you? This is another question a na-ajụ ya, ọ na-asị ihe ọzọ. Who reached out to you, Lovett Helen? Who reached out to you? Dododo, ị na-asị ihe ọzọ. Unu ya know the biggest shocker in this interview. So, sorry, sir, just one more. That's all that happened. That's all that happened. That's all that. Nobody arranged anything with me. I didn't collect dime with anybody. I can never. That's my Zion is my church and it will remain my ministry forever. Simple. You know, get kịta enweghị ha jụrụ ya. The lawyer now interfere. Enwere lawyer kwụ n'akụkụ ebe a. Unu na-edi video ya, afụ lawyer kwụ n'akụkụ ebe a. The lawyer now interfered na dị okwu. So the reporter wee sị ya na biko, one more. The girl ajụrụ ajụ ọzọ. Ọ sị, "Zion is my home. Nobody arranged anything with me." Did the lady ask you any question? The answer is no. Na nghọta, the reporter did not ask you any question, despite the reporter being a bad reporter. Ọ mara ọlụ ya, ọ mara ọlụ ya. Ọ bụ nnọọ, ọ bụ nnọọ, ọ bụ nnọọ quack n'ọlụ ọ na-alụ. You don't ask the right questions. Ị na-epe gali okwu na ị na-emechi mmadụ gwa ụmụ ihe bụ na ịmago na ị na-abịa here. Bring the questions, line the line ya up so that your questions once ị na-ajụ ya, another person mount kwa camera somewhere will also begin to be tapping from you. Unu dey five, ofu onye jụọ ajụjụ, let your ajụjụ hands one question or the other n'ime one of the five people nọ that place nwe inside of them. That what makes you a good journalist na-ajụ ajụjụ. Mana ịmago ịbịago ka ịbịa position na ka pamper the girl, bring ya eye in the eye of the people. Kedu onye tamper with the video? This video nwere cut and join up to five times in 2 minutes. This video was cut close to five times in 2 minutes. Gotago ka anyị ka na-aga. Ọ sị na gịnị, nobody arranged anything with her. Did anybody ask you? Enwere onye jụrụ gị? Now, if this is one of the shocker, gezie ntị na the last part gonna for the biggest shocker of your life. Nobody arranged. I didn't collect anything from anybody. These are the two things that happen in that place. People are talking, talking, talking. All the talking is not. I don't. I'm not involved in that talks. Okay. You are not involved in that talk, mana ọgụ abịa nye testimony. This is, ọ bụ na this girl bụ a true Zionite, no onye no ọ bụghị gịnị, somebody is sponsoring her somewhere. This is an avenue for her to gịnị, to clear where she said she belong. Ọ nwe onye ya bụrụ ọ bata ihe ọsị, ee, this is my opportunity to tell the world the truth. Mụ na Zion Ministry enwere anything. Mụ na Evangelist Ebuka Obi enwere anything, enwero. Nobody paid me, nobody did anything to me. I came there and I acted gịnị alone. Without anybody teeth up, without ndị mmadụ isi na nọ under pressure. Because as this thing stands now, this girl is trying to defend somebody and her paymaster, somebody somewhere. Because na gịnị ma amago na ya pụta na n'ihu ụwa ka a jụọ ya ajụjụ. Ịghọtago? Ị na-enenekwa iri, ị nene ha facial expressions, ị nene ha facial gịnị expressions. Let's go ahead, Keno. So now who arrested you? This your Who biggest arrested you? Is it the ex-state people? I don't know. Who made you come to court? Who brought you to court? Yes, the person that made me say it's a barrister. I don't know. Yes. Thank you. Who brought you to court? Who brought you to court? The nwa amarọ, ọ sị na ọ marọ. How can you akpụta gị na court na ịmara onye kpụta gị court? But news media na-asị na Zion, news media na-asị na Evangelist Ebuka mere gị arrest. News mainstream media e push go the narrative with Sowore na ndị otu ya. E push go the narrative na Zion mere gị arrest. Man, you have opportunity to clear the place si na Zion is your home, and you flopped, which shows that something is wrong. Somebody is sponsoring this girl. Anyị na-abụrụ onukwu, anyị na-eme gịnị abụrụ onukwu. Lovett Helen si n'osi Obiọma n'Enugu Steeti. Lovett Helen, kedu onye na-sponsor gị na kedu onye mee gị arrest? Isi na ịmarọ na barrister jikwa mee gịnị, barrister mee gịnị, barrister emerọ gịnị. So you cannot see your case file mara, okay, somebody arrested you. Even na abịa kpọrọ gị, okay, who is in charge? We are from so so and so na ebe a si ebe kpọrọ gị. This is what we want you to come and defend. As ikwuru ịgba ibu imepe ọnụ gị na public sị na ịmara onye mee gị arrest, then the barrister bịazi bịa kpọrọ unu, unu soluzie with your barrister pụkwa. Something is wrong. O nwere onye bụ onukwu. And I urge everybody, all these media houses na-post, all these bloggers, baby bloggers usually everywhere na-post all this news, everybody will reap what they sow. Bible say you will reap what you sow, not where you sow. You will reap what you sow, in the sense that na ịkọwa ji iholu ji. Go, you will reap what you sow, not where you sow. You can sow in Zion ministry with because now you are against them. Ejeje reap ya na White Garment Church, ejeje reap ya na Redeem, ejeje reap ya na Mountain of Fire, ejeje reap ya na Winners. Because one day aka ya akpalụ mmadụ, aka ya akpalụ mmadụ. Dadị enwere one blogger m kwere nkwasị ya, any day aka kpalụrụ gị, I will testify against you in court if I'm invited, and I'm still standing my ground. I will testify against you in court. Daddy, na-afụ m iru na iri ma that I'm the one that said it. Ebe unu ada ezu ike ka ọ dị mgbe ọzọ. Okay, Lovett Alo. Yes. Is that your full name? Helen Lovett Alo. Okay, so there were speculations that Lovett is not your real name. So please tell them how Lovett is your real name, because people say your name is Esther or something. No, no. So how is Lovett your name? Lovett is my confirmation name. Yeah. My real name. Yeah. I'm from Udi. Okay. Okay. Yeah, my name is Lovett Alo from Enugu State. Where in Enugu State? In Obioma local government. Where? Obioma. Obioma is in the local government. Udi local government. Yes. What happened before the testimony and what happened during the testimony? Yeah, before the testimony, I went for inspection of the house, which we are processing to get. Then I made the acted there. Then they told me the process, the full details of the place. I told them I'm coming back. Then I use it as a testimony, claiming it that we get it. Who are sure that I will get it. That's it. And the next action taken is the barrister people coming saying that it's arranged. Nobody arranged anything with me. Nobody, I didn't discuss anything with anybody. So are you saying that you did this testimony as an act of faith? Faith. Yeah. You did I that. Did the testimony out of faith, claiming that I will surely get it. That's all happened. Okay, so see, we've all watched this testimony. Yeah. You said that you I said it's an how did you say it? Evidence that I'm claiming it. That's all happened. Okay, because in the testimony you said that It's this an is my evidence. That's what I said then. And when this started trending, Yes. and you were reached out to confirm if it was truly your house. Yeah. What happened when you were reached out to, and what did you say to the When I people? reached out, I videoed the place. I told the person in charge there that we are coming back for it, that we will pay for it. That's it. That's what happened. What did you tell them before you went to the place to record again as a confirmation? Who were those that reached out to you? The person in charge of the place, the actor, the engineer that was there, that's the person that was reached out and we discussed. Yeah. So, sorry, sir, just one more. That's all that happened. That's all that happened. That's all that nobody arranged anything with me. I didn't collect dime with anybody. I can never, that's my Zion is my church and it will remain my ministry forever. Nobody arranged, I didn't collect anything from anybody. These are the two things that happened in that place. People are talking, talking, talking. All the talking is not, I'm not involved in that talks. Okay. So now who arrested you? Who arrested you? Is it the ex-state people? I don't know. Who made you come to court? Who got you to court? The person that made me say is a barrister. I don't know. I don't know. Thank you.